ọkwa odogo ewu na ọkụ anya na ohi ka a na-ezu na ọ bụghị ọgwụ ka a na-agwọ. Ọkwa odogo ewu na ọkụ anya nọ scam ka a na-atụ na ọ bụrụ ọgwụ ka a na-agwọ. Wash ya all this while now. Ị na-afụzikwa ndị na-asị gị na-akpụtali efi nke a mbụ nwa bie n'ihu okwu mmụọ. Onye nke a butere 10 million ka e wee kene mmụọ. Onye nke a wetara 500,000 ka e wee kene mmụọ. O mechikwana. Ị na-afọ ndị na-asị gị nakwa moto nke a nọọ moto nke izizi, nakwa moto nke a nọọ moto nke ịbụọ, nakwa nke a nọọ nke ịtọ. O mechikwara n'ihu akwụkwọ. For you to know n'ọrụ ka ndị a na-atụ gị, n'ori ka ndị a na-ezu gị. Ọ bụla oge anwa every time efu mmiri enwe ilo, ọkwụrụ uti akwa white pakisia moto na nwa ya nke ize bute na moto, nke ịbụọ bute moto, nke ịtọ bute moto. Ọma nsịkwa ụnụ nekwa ife a na-alụ eji enweta ego a na-ebute moto na nkịtị. What are they doing? Kedu ife a na-eme eji ebute moto anwa? Because na ịma nsị mụ na ịlụrụ mmadụ ọrụ nwere ife ọ na-alụ bute ego, ohi ka ọ na-ezu na. Ịma nsị na alụrụ mmadụ ọrụ o nwere akara aka ife ọ na-eme, o je zụọ moto, ọ na-ezu n'ohi na. Mgbe ahụ bụ every time akpa ọka akwụrụ ana m ekere mmụọ bana ekere mmụọ na-emelụ m ife, ebute ego bute ehi bute nke a bute nke ọzọ ka ebe si eweta ya ọ na scam. Ọ ndị Awụsa ka a na-anata efi wee mee Thanksgiving guy man. Ọ ndị na-ele moto ka a na-anata moto wee lụọ ife a na-alụ. O nwere nke a na-ebuta ise guy ka a na-atụ onye ọbụla. A na-eji ewele enweta ngụnwa maka ịtọrọ ihe a na-afụ anya. Ị ga-abụ ịfụrụ a na-ịgbalụ bịa elie ngụnwa ti maka ọ na-eme alụba ọlụ guy. Ịbịa na-akụ elie gị tigara nke alụrụ alụ. Kịta na ihu akwa ajụgo oyi. Si kwuo eziokwu, ụnụ ama na kidnapping redusuru sincere. Ema why? Egwu dị onye ọbụla n'ahụ. O nweghị mazi who will be the next. O nweghị mazi onye a ga-eji wee shịkọ ọrụ. Ya bụ ife na wee mezie ndị a wee na-eli anya ọrụ na-ekele m na mmụọ emekwa n'ọzọ, mmụọ ebute na moto, mmụọ ebute na efi. Ha nche ohi ndị agịrị, ndị a bụ ndị art movie, ndị a bụgịrị content creators. Onye ọbụla na-akụ dị elu nke ya ka e wee lie ngụnwa nwa nke mpempe iji atụ suwel. Ha ncha na-agba dia on deal ka atapịa ngụnwa ka ị bụrụ ofeke. Ọkwa ifuru omechie na n'ihu akwụkwọ. Mmiri enwelo na-akpọ n'isi mara baa n'ụlọ be ka na-azụ ụmụaka na-eto. O wee na-ego n'ụlọ họteelụ bụrụ ọmaba. Ị ga na-akwarị ụta, ị ga na-akwarịkwara na-achọ dibịa ọzọ ya echekwa na nke ya maka achụpụ ụnụ from ụkwa ụnụ ana na nkwụ, achụpụ na ụnụ aba na bi ụka na achọbụ ga-etinye ego ụnụ. O yiri ụmụ efulefu ndị Arabian boss na-asị m ezi ikuku do ya doing great but stop talking about DPS. Tọnda gbue gị, tọnda gbagbue gị die ibu enwe ịgbamụdị okwu anwa. Ha bụzie ndị dibịa njidezie onye ịmakwa bụ ndị dibịa ịmakwa mmezie nke ya ọ dịla anyị na mma nwa bingo. O mechikwa na mbụ kidnapping, ọkụkwa na mbụ dị ọrụ. Ịma why? Because na Soludo debere ya na wolo na anwụ, afọ eze nwaanyị anwụrụ, afọ nwa bingo anwụrụ, afọ nwa bizago na anwụrụ, ọrụ anakwa na